ya mara Igbo mma biko ụbọchị taa ga-adịrị onye ukwu ma onye nta na mma isiokwu m n'ụbọchị nke taa achọrọ m igbu oge aga m ekele ndị m na-ekele mana achọrọ m igbu oge achọrọ m ka Igbo mara na anyị na-agba lọs Igbo na-agba lọs olee otu onye Igbo ga-esi hapụ ala nna ya ndị mma ebe Chukwu nyere ya ka ọ wụrụ ebe obibi anọ m na-eko ugbu a na igwu efọ otu dede m zụrụ ala na-ekele m obi gị mana ọ na-egbu mmiri abara ụlọ ya mmiri ido mmiri eshi n'ala pụta anọtukwe ọka wukela mmiri sọbatara mmiri eshi n'ala too mana ala m na-arịa esi kemgbe ka anyị zụta na vileji ya letere kedu ụdị lọs anyị lagbadi ha meshi ebe a ka m gaa Ladikpọ baa moto na-aga Oshodi mana agbabata na moto tọwa steering with driver ihe na na-eme n'obodo nna m mana ele ya si ya iyi o moto na-agba agba onye lasma ejidi ya ajụọ onye lasma sị ya otu unu si eme ebe moto na-agba agba ka ala adọ steering ọ na-atọ ọchị mana ọ dị njọ si Chineke ogami this thing never happen for East I never see this one before enter moto where they go you and driver dey onye driver park arịọwa the man asked him, who are you? Me wepụta ọjị Igbo lakpa wepụta ose ọjị wepụta kilo say I'm a traditional man I wan go visit my brother why this man go I wan know who be this man yashimo see oga I am not begging you I'm telling you leave this man to go and I don't play with my life as you be officer you get your right you get your power if I use the one why I get as Igbo man yashimo okay na no be say I dey fear you but make una dey go by then drive ebe lazy bakwa machile no do ndị a na-ebi ebe a onye nọrọ n'ụlọ ya eche na mba ka mma onye nọrọ ebe ọ nọ gara aga ya kedu ihe gị m Igbo a ga-alata meme ala nna anyị ọ wụrụ na izuru mmiri wụọ ya aja rụọ ya ụlọ n'obodo onye ọzọ ma ị nweghị ala na be nna gị nwanne ndị ọcha ekpire gị kọndọm na bren ọ Ojiofọli biko ahụ m Nkwachukwu Ojiagbo a na-akpọ m Ojiofọ abụ m onye olu okoro nke dị na Ụmụahịa n'obodo nke Chineke n'okwu bekee I'm from Olokoro in Ụmụahịa South local government area of Abia State abụ m onye Igbo abụ m onye Chiizm abụ m onye Godianism abụ m ezigbo onye omenala ndị na-eti itu anya otu ndị nna ha si kpere Chineke ka nka maka na Chineke abụghị ọbịa ala Igbo ọ bụ ndị ọcha kpọ Chineke bịa ihe ọbụla obodo kpọrọ chi ọ ga-aza tutu ndị abịa nye kpelere Chineke lụọ ihe ụlọ dede m nwere ebe ugbu a mmiri ido mmiri abata ya n'ime ụlọ elu efili ala fili ala dede lo hokpone ka ezokwanụ 2 plot megwanụ ka ebe a dị mma ọ ga-ekwe kama ya prefer ya otu ụbọchị n'izu ya were nye onye Yoruba na-agba private jet mụ anọkwa n'ụlọ arụ fonu ọ na-ewute m mana ya dịwa mana ihe mkpere ekwe ọnwa Nkwachukwu Ojiagbo eziokwu bụ ndụ asị m na ọ ga-adịrị Igbo la mma ụmụ ndị m na-ekele kwa ụbọchị n'ala Igbo biko unu gwakwara ndị Igbo sị ha kwụsị ịgba lọs aka ya latakwana maka ọ na-eme akụrụ ụlọ amara onye kpatara ya izukakwana mma na nne-eji ọhịa m ji na-asụ Igbo a na-echiri ụlọ mara mma pụọ n'ama a sị m na ọ ga-adịrị Igbo la mma mana eke mana orie mana afọ mana mkpọ dolo ka m eje nna m ọ bụ onye amụrụ ya mụta ibe epe kwesị Ojiofọli kpọtụrụ m okono hacha dogbo nna nga mmadụ ala m ije eba m ije ọkwa Chukwu nkwa ahịa ukwu nwaanyị afọ agbara ala chi ala Olokoro nke na-eche anya ọ bụ chere ndị nna anyị ndị nna nna anyị mana sị na ọ ga-adịrị olu okoro na mma dịrị Ụmụahịa la mma dee Alaeze Oti biko tinyetụ n'okwu bekee histrị n'okwu Igbo nkọwa ologo jere dị n'ọchịchị ga ka ihe mara Abia steeti na mma ka anyị kọwa akụkọ anyị mgbe na-adịghị anyị amata ebe anyị si bịa maka na onye ọbụla nọ n'ụwa na-enwe amaghị otu o si mee tupu ya nwa abịa amamihe ya ezughị oke obi kụba na oke mmadụ mgbada ugba ma achọọ adara m n'Eko maka elele m anya ka odogwu ha ma gị daala ebe m ọ dabeghị adala m Eko ana m aga ịchọ ya na nchọta ya na Igwefe junction close to aja mewere ya dala Elegushi beach m chọrọ iji mmanya nha aha ka ngwa ndị Igbo something ihe m ji ikwu na ma nkwucha nke awụ achọrọ m ka ndị Igbo mara na nwoke lụ nwaanyị abụọ na atọ na nwoke lụ nwoke ibe ya nke na-acha ịbịa kedu nke ka mma ọ ga-adịrị Igbo la mma Igbo